ndị obi n'Igbo niile etetelu m ụra tata negide ibe na-abịa na neti anya mmiri welu ju m anya ndị obi n'ụwa niile anya mmiri eju m anya mmiri eju m anya o anya mmiri eju m anya nwere sị ka njụọ m ndị ọha na eze ndị Igbo ajụjụ ọha na eze ndị Igbo mmiri nwa na-eru n'igwe ozobe onye ndị iko ya ma mmiri nwa na-eru n'igwe ka nna ajụ ọha na eze ndị Igbo kwa ajụjụ mmiri nwa zobe kedịdị ndụ ya ma na-ekwenu ụlọ na-agba ọkụ ndị ọha na eze ndị Igbo chụba oke na-ekwenu ụlọ na-ere pịatapịata ndị ọha na eze ndị Igbo jụwa na ego dị n'ime ụlọ ewepụta dị na naba jụọzi ese uke nwa basiri nọdụ ọha na eze ndị Igbo ajụjụ ka mụ na-ajụo ha na-ekwu na a na-ebubatasịrị anyị ibe anya amaghị ebe o siri bịa unu jebegwori Igbo prezidenti 2023 nwere jụwa ya dịdị na ndị ruwe mgbe ya eme ka njụ na-agba ọha na eze ndị Igbo ajụjụ ọha na eze ndị Igbo ọkwa ma n'ụwa dị n'ime unu soro unu agha ọkwa ma mụ n'ụwa dị n'ime unu pere mpe mgbe agha jerure jiri ọ bụrụ na Ojukwu bịara wee si otu nwa gbachi nkịtị mmadụ one ya afọ ngwa n'ezina na iwe na-eme n'Igbo banye ma o nwere ọzọ onye kwuru okwu welu jụba ndị gọvanọ anyị nwere na isi ajụjụ ndị gọvanọ anyị nwere na ana Biafra ma ajụjụ mmiri nwa na-eru n'igwe ozobo na ndị iko ya ma ha ajụjụ ka m na-ajụ welu jụba ndị sineti anyị nwere na ana Igbo ajụjụ mmiri nwa na-eru n'igwe zobe kedu ndị ya ma Ogbuefi Ngige Odogwu ngige kwọ gị nabatara n'Igbo be anyị gị nabatara na ana Biafra mba anyị site tụiri mụma mmadụ Buhari ma njụkwa gị Ngige ajụjụ mmiri nwa na-eru n'igwe zobe kedịrị ndị ya ma kedu ndị ya ma ọ bụrụ na ụmụ ndị ọgaranya agbanahụ ya unu ajụkwara na ụmụ unu agbanahụ ya ọ bụrụ na ụmụ unu gbanahụ ya prọpati unu ọgbanahụkwara ya kedu ndị mmiri ya ma mmiri nwa na-eru n'igwe nye aka nna ajụ kedu ndị unu chọrọ ka ọma ebe n'ebe egbue na-ekwenu ibe a na-ebubatasịrị anyị na-ekwenu ndị Fulani a na-achịnatasị na-ekwenu mgbe egbe a na-ebubatasị na-ekwe ibe a na-egosi anyị ọ bụ na unu abụghị ya welu jụọ ndị na-aghachi fim ajụjụ pụta n'unu ka unu kwuo okwu na nyanwụ mmiri na-eji n'ike welu kpọkube ndị na-eti egwu pụta n'ụka unu soro tibe na nyanwụ mmiri na-eji n'ike mmiri nwa na-eji n'igwe na-ekwe ka ọ na-eru n'ike n'orucha zobe kedị ndụ ya ma ogbu oji akpọ marụ eme kedu ndị mmiri anyị anwa Nnamdi Kanu a na-eti onweghị onye chọrọ ige ntị ọgaranya niile nwere n'ala Igbo onweghị onye chọrọ ige ntị ụmụ okorobịa anyị biko kwanụ onye ọbụla wagharịba n'ọhịa niile dị n'okirikiri ya ji esiri n'ite efukwa na ome odeji nji na-ebekwa na akwa na-asị na ji esiri n'ite efukwe na ome biko ziri ndị Igbo nụzina n'ọnụ Nnamdi Kanu biko ziri ndị Biafra nụzina n'ọnụ Nnamdi Kanu biko nụnụ ka odeji nji mụ na-eti nekwena ibe a na-ebubatasịrị anyị mmiri a na-erunu kedu ndị ọya ama ọkwa na ajụjụ ka m na-ajụ ma onye egbune m mmiri a na-erunu kedu ndị ọya ama ndị Igbo be anyị unu nọ na Amerịka na London na-atalụ boga nekwenu ji esiri n'ite ka ọ na-efu ome kedu ndị Igbo Congress worldwide kedu na ebe Igbo Congress worldwide nọ kedu ebe unu nọ biko ibe emebienụ kedu ebe unu nọ ibe emebikwenụ nekwenu ibe ndị a na-ebupụtasịrị anyị ọkwụ ndị jere Chad mụọ ka esi agba egbe ndị Igbo jechalebe Chad kọntrị dị iche iche oje mụta ka esi agba egbe ọkwụ maka a na-ebulatasịrị anyị ọkwụ maka a na-ebulatasị n'ala Igbo ụgbọ ọja butube
nya ka mụ na-ajụ ajụjụ ka mụ na-ajụ mmiri nwa na-eru kedụ ndị ọya ma mmiri nwa na-eru kedụ ndị ọya ma nya ka mụ ji ajụ nyawa ajụjụ ewu akwụ eje na ọmụ ịgụcha